atụrụ akụ na ụba ndị na-ekwu ụjọ gbasara akwa ndị na-ekwu ọma gbasara akwa onye na-asị ọ bụ ihe ụmụ ya ka ọ na-eme ọ bụ ụmụ anyị ya ka ọ na-eme ekene ọkwa dịsi ike anyị bụ Igbo ọjọọ sịrị na ihe na-eme na-adị anyị mma ọhaneze mụba akwa na akwa onye ọbụla tụrụ na-ebu ọbara ọla bụ ọgwụ karịa ọgwụ ọ bụrụ igbudu ka eji enyi ozu ya mere a na-esiri igbudu ngọ onye ajụrụ onye na-ekwu na mụ na-ekwu mụ bịara onye bụ onye merụ m ekele nye ya bụ ka mmerụ mmadụ ka mmadụ kelee m na onye nriri ibe ka m na-ekwuru onwe onye nna aga ọrụ ọrụ tata maka na mmadụ ka eji mara obodo ide mgbe nwe ọ dị ka m ejere Dubai ibe imere mụri nne nọtaba ịdachi amụgo odo wee nata ndị niile nri na Dubai akwụrụ m ụgwọ ọ bụrụ maka onye ọ bụrụ maka ide agụre ide demedalụ ekelere m gị na ọ dịrọkwa n'izu ọ bụkwanụ na ọ dị izu ịnọkọtakwa imerụ mmadụ gụbụ onye na-ayọ mmadụ sọsọ ịyọ mmadụ asị na ụgwọkwa otenki ịnọkọta mmadụ si otenki okwu m na-aga n'ilu mana onye nwee ntị ya ọ dịre nna ekwu ide ibe imeri nne ana m ekene n'ibe ime ga-eme na-ekenekwa na nke enwe imere ụnyaahụ ọ dịrị izu unu n'anya na-abụ mechin ide biri m emume were na-akwụgharị wee na-ejega na saịtị ọ bụrụ ibe mmụ alọ ị na-anya were ntị were anya abụ ọ dị m were na-eje egwu ọnwa ebụrụ iji meriri nne dagredi ana m ekele ụtọ emedeme maka na ọ bụrụ eburu nye mmadụ ọgwụ ehi oyi enyekwa na mgbe m bịara Dubai anyị ma ego na-ele ndị na Dubai mana o nwere olesila na m achọrọ iri nri bụ na ibe niile nọ na Dubai gụkọta nri ma mmiri ma mmanya niile aṅụrụ biya ana m egolo mmanya jee kwe mmanya ọnụ ili ikwe buru lebel kwele lebel ọnụ na Dubai agbanwe ego mana idego merube nja ekenere gị ihe nne thank you kenekwa na chenu inyere m ya wetara o nwere chenu gold ọ dachiri m mgbe ahụ na tata na-enwekwa ụnyaahụ ka dịnọkọta akpọ m na bon asị na o nwere onye akpọrọ ide na o nwere machin o tiri from Dubai na ọtata na-enwe ka ọ batara na mụ bịa ka m buru ya were ụkwụ nna mbụ ruo bụ machin akpọ ndị ya kọpụrụ gbaba nwoke gbaba nwaanyị aji amụ o nwere onye maara anya maka na ndị be anyị afụbeghị saịdị nwagide nwata ya ọ na-enwe mpụta na ụtụ ọnwa nyaa ya ọ na-aga aga ọ na-asụrụ asụ mana ị na-enye ya ọkụ ọ na-aga o bukwa ma di ya demedalụ na onye merụ m ekwuolu nye na tenkyu a na-ejulu afọ mana onye gwara tenkyu obi aṅụrị ya akpa ya o nwere ndị emelụ ka akpa sọsọ ọ bụ onye abịa m Dubai sọsọ ọ bụ onye merụ m ibe na Dubai ndị ọzọ bụ mụ nyere ya ụfọdụ bụ mụ kpanatarịrị obodo ụwa na m akpanara mmadụ from Dubai agbanasị mmadụ 10 ma 8 ruo ese ma ndị nyere ego ma ndị m kwụrụ ụgwọ kwajuole n'ihe akwụkwọ bali nde ndị ọzọ mekwa o nwekwanye ndị nyekwa m mmanya nwekwa mana ọgụ mere ihe gbawara m isi so nwesịwụ thank you na nke email ya gelukiri machine ahụ so nwesị ka m kene na ọ dịrọkwa ọ na-akpọ injinia Yo,
Ịgba mpa. Nwoke eji oyi nwoke egwu. Ọrụ na ọba ya na-eka iPhone. Nke nwa bụ chaji nke a na-achaji ya. Nke nwa bụrụ ọkụ ya. Na-enye ya ọkụ ọ na-aga, ọ na-asụrụ asụ. Na be anyị nwa mechie na nwa lụcha 1.5 million maka na agbakọ ego eji wee ship ya mgbe ibe niile. Wee sị ụdị emeda arụ. Ma mele ọzọ mgbe egwu wee kwu ka ọ dị mma mana ntụ nwa nchi wee kwu ịmara na mụọ laịf mụọ na-apanyekwa mmadụ moto mana nke nwa juru m ahụ mmadụ na-apanyekwa m moto mana nke nwa juru m ahụ gosi ka ọ dịrị gị mma ibe eme na n'omọdụ a na-ahụlọ njọ mba ọdụ na-eri eri adịgokwanụ kọmita o nwere ibe ya eme ka ọ kwụsị iri mba mgbe ihe ọma mere gị ise ikwukarị ole enwe ma a na-ala abịa nwoke eji nwoke egwu onye si n'obi ga ka anyị na-eka ifụkwa na ọrụ na ọba ya na-eka ifụkwa na ka emekwa na ọ na-eme ya na-eka ifụkwa na ọ na-eme ọrụ anyị nwere ife abụrụ m onye ọba nwere otu ahụ asụpụ ụdị